Ibogaderere, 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 ibogaderere. Ihe anyị ga-ewetara unu n'ụbọchị taa bụ akụkọ ifo. Na mbụ ka o bidoro, na mbụ ka o bidoro, na mbụ ka o bidoro, na mbụ ka o bidoro. Ndị be anyị ekele m unu, anyị ekelekwasị unu ọzọ. Ihe anyị na-ewetara unu taa n'ụbọchị taa bụ akụkọ ifo. O bidoro na mbụ ka o bidoro. Omenala Igbo agaghị ala. Ugbu a ihe anyị na-ewerezi ihe onyonyo na-etinyere ụmụazị, mana mbụ ndị nne na nna anyị na-akpọkọ anyị kọrọ anyị akụkọ ifo tupu anyị ejere lakpuru ụra. Anyị ga-ebido akụkọ ifo n'ụbọchị taa. Ngwa gee na anyị ntị. O ruru otu ụbọchị, ụmụ nnụnụ gbakọrọ na-akpa alo etu ha ga-esi achọ ihe ha ga-eri. Enweghị onye nwere ike ịchọta onye ụmụ nnụnụ ga-eri, ụmụ anụmanụ ga-eri, maka na ịkpa nọ n'obodo ụmụ anụmanụ. Oke ịkpa nọ n'obodo ụmụ anụmanụ afụghịkwa ihe ha ga-eri. Onye ọbụla na-achọgharị ihe ha na-eri, na-achọgharị, na-agbagharị ma n'ọfịa ma n'ụzọ ka achọta ihe gịnị a ga-eri, mana ha fụọ. Mbe wee kulie wee gawa ije, wee gapụta n'ime ọfịa, wee fụ otu mkpụrụ osisi ahụ ya nwa anyanwụ ụnya. O wee lelegide osisi a si na osisi a wụkwa n'iri. Ọdọkata agụ agụgide ọnọrọ n'okpuru osisi rahụ. Oketa lelekata osisi a sị ya, anyanwụ ụnya chọm, anyanwụ ụnya chọm, biko dotu ogbe chọm, chagụrụ na-egbu nnabịa chọm, anyanwụ ụnya chọm, anyanwụ ụnya chọm, biko dotu ogbe chọm, agụrụ na-egbu nnabịa chọm. Ozugbo ọ gụrụ egwu a, anyanwụ ụnya ahụ adaa. Mbe alọju ala riwe niile rijucha afọ, ọla mechichirikwa ahụ. Mee na onweghị ihe na-emeri, meziela agụ anaghị agụ ya. Ndị ọzọ na-agwagharịzi ka esi achọ ini, mbe ji nwayọọ n'ojuru onwe ya na-arahụ ụra. Chifu ahụ ọ pụọ. Ndị ọzọ na-ebekwa agụụ na-egbu ha, ọ pụọ wuo n'ime ọfịa, mikpụrụ n'ime ọfịa, ji ebe ahụ gụkwa anyanwụ ụnya chọm, anyanwụ ụnya chọm, biko dotu ogbe chọm, agụrụ na-egbu nnabịa chọm, anyanwụ ụnya chọm, anyanwụ ụnya chọm, biko dotu ogbe chọm, agụrụ na-egbu nnabịa chọm. Anyanwụ ụnya ada. Mbe erijucha afọ. Nneka mbe megidere mee ihe abalị 7. Ụmụ anụmanụ ndị ọzọ niile na-ata ahụ, anụ ọfịa niile nọ n'ime ọfịa na-ata ahụ, sọsọ mbe onye na-ebu ebu. Ha na-ajụzi, elee ka mbe si ebu? Mbe ebewedela agụụ na-agụ ya. Mbe sowede ha achọ iri, mbe sowede ha achọ mmiri. Mbe nwezie mbe ọnụjuzie uru onwe ya ka a gasịla nye na-emere eruzi ala ahụ. Otu ụbọchị mbe ya pụọ, nwunye ya eso ya. Aha nwunye mbe wụ Alụlụ. Nwunye ya Alụlụ eso ya. Ọ madịla nwunye ya so ya. Ọrịarịarịarịa ọja. Nwunye ya aja. Nwunye ya sokwa ya. Ọrịarịarịarịa ọja. Nwunye ya sokwa ya. Nwunye ya ajakwa. Rugide ruo n'ukwu osisi ahụ. Nwunye ya atajara na-elele ya. Ọ na-agụ anyanwụ ụnya chọm, anyanwụ ụnya chọm, biko dotu ogbe chọm, agụrụ na-egbu nnabịa chọm, anyanwụ ụnya chọm, anyanwụ ụnya chọm, biko dotu ogbe chọm, agụrụ na-egbu nnabịa chọm. Anyanwụ ụnya anyị ada. Mgbe mba ahụ ala riwiri rijucha afọ, si okulitalawa pụọ.
Nye ka di m na-abịa eme agụụ na-egbu mmiri ụmụ agụụ na-egbu ndị obodo agụụ na-egbu ndị niile nọ n'obodo sọsọ ya bụrụ onye na-eri nri di m iji obi ọjọọ di ya bụ ọgbakọta azụ alụla apụtasị anyanwụ ya nwụnya chọọ chọọ anyanwụ ya nwụnya chọọ biko dọdọgbe chọọ agụrụ na-egbu alụlụ chọọ nchọ ngwa ọrụ alụlụ biko maka ọrụ alụlụ ụwa ego ga onwe ahụ ekpeghị ada maka na ọnwụghị aha mbe ka ọ nọ ọgọghị ọzọ anyanwụ ya nwụnya chọọ nchọ anyanwụ ya nwụnya chọọ biko dọdọgbe chọọ agụrụ na-egbu n'alụlụ chọọ nchọ ọgaji oke ka ya mene ya n'ahụ mgbe chiri mee ya ka ya mara ma ọ ga-aga ọgọ anyanwụ ya nwụnya chọọ nchọ anyanwụ ya nwụnya chọọ biko dọdọgbe chọọ agụrụ na-egbu nnabịa chọọ nchọ ọda unuju anyị sị oriwe niile rijuchaa afọ ya ọgụ ọzọ anyanwụ ya nwụnya chọọ nchọ anyanwụ ya nwụnya chọọ biko dọdọgbe chọọ agụrụ na-egbu nnabịa chọọ nchọ ọda tiri m ha maka na ụmụ ya ga-eri ka ụmụ ya na-eri ka ọ na-achọ maka ya dịrị nwunye eriju ole ọsa anyanwụ ya nwụnya chọọ nchọ anyanwụ ya nwụnya chọọ biko dọgbela abụ chọọ nchọ agụrụ na-egbu nnabịa chọọ nchọ egbu ada ọdịtọ otu ala ọla ụmụ ya eruo na richa mba ala nwa ahụ nwa ya mbe alụrụ ochila azụ chi ọkọ ndị obodo ọkụ ụmụ anụmanụ ndị ọzọ gwa ha na ya afọ n'ebe di ya na-eji eri nri ihe afọ n'ebe di ya na-eji eri nri agụụ jiri nọrọ n'obodo ụmụ anụmanụ ụlọ mmegharị dị ahụ mbe nọrọ na-ekwu ụra nwunye ya ọkọchiri ndị mmadụ niile ahụ jee n'ukwu osisi ahụ ọkọchiri ụmụ anụmanụ niile ma agụụ ma gbara m ala ede ọkọchịrịcha ha niile na ma nwa ologbo ha bụrụ ụmụ anụmanụ niile nọ n'ime ọfịa eje ebe ahụ nwunye mbe akpọrọchi ha mgbe ha chere na osisi ele adanye na ọdanye na ha niile ga-eri ya ọgọ anyanwụ ya nwụnya chọọ nchọ anyanwụ ya nwụnya chọọ biko dọdọgbe chọọ agụrụ na-egbu nnabịa chọọ nchọ ọdagbu ha ji zọ ya azọ ọchịha mba azọ ya onye otu onye were eke na oge ji nwayọ rie ya n'oge zucha onye ọbụla ọsị oge zucha onye ọbụla ha bịa n'oju maka na agụụ dị ụmụ anụmanụ niile na-ahụ agụụ dị onye ọbụla na-ahụ otu anwụ dara na onye ọbụla atabidi ya gịnị ọsị ha cherenụ ọzọ na-abịa ọgụ anyanwụ ya nwụnya chọọ nchọ anyanwụ ya nwụnya chọọ biko dọgbela abụ chọọ nchagụrụ na-egbu nnabịa chọọ nchọ ọda wim ajaghị ibu ya bụ ọsị ha chere nna abụna ya nye na-eri juru eju onye ọbụla ga-eri jucha afọ taa oge zụtụcha onye ọbụla ọgụ ọzọ anyanwụ ya nwụnya chọọ nchọ anyanwụ ya nwụnya chọọ biko dọgbeleri ogbe iri ọsị biko dọgbeleri chọọ nchagụrụ na-egbu nnabịa chọọ nchọ ọ na-agachi kata ogbeleri ada ụmụ anụmanụ niile ezu ike ndị ketara niile eketa nwunye mba anọkwa agụ nwunye mba alụlụla agụkwa anyanwụ ya nwụnya chọọ nchọ anyanwụ ya nwụnya chọọ biko dacha ha niile chọọ nchagụrụ na-egbu nnabịa chọọ nchọ anyanwụ ya nwụnya adacha ihe niile nye na anụzi kata ogbu anyanwụ ya nwụnya ahụ niile adacha ụmụ anụmanụ niile ma ụmụ nnụnụ juru eju onye ọbụla eriwe jucha afọ bushiri ndị mbushiri laa be ha ya ntele nwunye ebushiri maka ụmụ ya ga-ere laa onye ọbụla aja mba alachiata azụ ọ katala n'ụra alachiata azụ bazego anyanwụ ya nwụnya chọọ nchọ anyanwụ ya nwụnya chọọ biko dọtọgbe chọọ agụrụ na-egbu nnabịa chọọ nchọ enwedị ihe dara maka na ọ gwụla
ọ dị mbe ọgbakọjuo mba anya mba agwa ha ọzọ anyanwụ nya chọm anyanwụ nya chọm biko dozo ogbe chọm agụrụ na-egbu mbe chọm ọgba mba anya garị mba agwa ha ọzọ anyanwụ nya oji iwe na-agụzi anyanwụ nya chọm anyanwụ nya chọm biko dozo ogbe chọm agụrụ na-egbu mbe chọm mana ọ dị ike dara oji iwe lara ụlọ ya lara obe ya n'uju na nwunye ya na-elele ya ọ jụrụ otu akụkụ nwunye onye jụrụ ya nwunye rijuchafụ onye ọbụla akpa onye jụrụ ya agụgide ọpụọbe bụ uze jụrụ uze ma nwere nye nwere uze adịghị ahụdịkwa ihe nwere na-eri ọ gakide jee ebe nnabara nwalede nwere ihe nwere na-eri ọsọ ala hụdịkwa ihe nwere na-eri oshike gapụ ọbụ ehihie enyi m kpara n'ụma ehihie enyi m kpara n'ụma ehihie enyi m kpara n'ụma ị nwere ihe na-eri kpara n'ụma agụụ na-agụ mbe kpara n'ụma ị nwere ihe na-eri kpara n'ụma agụụ na-agụ mbe kpara n'ụma ọsọ ala hụdịkwa ihe nwere na-eri oshaba agapụ gagide ha gagide gagburu enyi ọsị enyi m kpara n'ụma enyi ezi oyi m kpara n'ụma ị nwere ihe na-eri kpara n'ụma na agụụ na-egbu mbe kpara n'ụma enyi ashala nwedekwa ihe nwere eziokwu na nwedekwa ihe nwere na-eri na nwedekwa ihe mana enyi ewerela ekele zoo maka ọ mara kemgbe mbe nwere ebe ọ na-oriri mbe nwere ebe mbe akpọjedi ya ugbu a ha ejere wochiri chi ihe ahụ enwe dike de nwere mbe ọla ọgagharịzi oshirike gagide pụta beji ebe egusi ya ewe enyi m kpara n'ụma ewe enyi m kpara n'ụma ị nwere ihe na-eri kpara n'ụma na agụụ na-agụ mbe kpara n'ụma ewu na-ewu achị ya ụtụrụkpọgbuo gị ị nwere ebe ị na-eji eri anyanwụ nya ịgbadị anyị na ị na-eji eri anyanwụ nya ugbu a nwunye ya akpọrọla anyị ji ebe a na-eri anyanwụ nya anyị ewochiricha anya agụ nwana anyị na-achọzi ike ị na-eri lala ụlọ jeje jọ nwunye n'ime nwe niile da nwunye ka agba ka mbisi pụọ ọsọ kata mbe ga-alagachi ike ruo obe ya jụọ nwunye ya ọkọrọ ụmụ anụmanụ jee ebe anyanwụ nya nwunye ya asị ala ka ọ na-ekwe ọsọ ala ewu gwara ya bịa kpọrọ ụmụ anụmanụ ndị ọzọ jee ebe bịala eje eri nri ha ewochirichi nri niile dị ya ọsị ya gịnị ka ọ kpọrọ ya ọsị ya na ọwụ ewu nne akpara eji akpọ ya ewu maka na onwedị uche onye ọbụla agbara ya onye ọbụla asị ya emela ka ọ na-eme ka asị ya ekwula ka ọ na-ekwu ifo dee ihe ife a na-akọwara anyị n'ụbọchị taa ụla di na nwunye kwesịrị ịdịla emekọ ihe ọnụ nwoke ọbụla na-eme ihe ga-ala agba nwunye ya ihe ọ na-eme nwunye ya ga-ebuputarịrị laama nwoke ọbụla na-eme ihe na-ezochitere nwunye ya nye ọ na-eme echi nwunye ya chọpụta ya echi ahụ ka ọ ga-achọpụta ya ụkwụla ama ikwesịdị ka nwunye gị wuru onye iro gị ikwesịdịkwa na iwu onye iro nwunye gị ifo dee ndị be anyị ekele unu si na ndị be anyị daalụ sọskraịbụ ọnụ ka anyị nwee ike ịdị na-aga n'ihu